Ichere onye ama mma. Ọma mma. Mpa ife a bụ filter ka nnu maazị aja afị udo onwekwa. Asị Ka nna agwa gị. ụmụazị niile anyị fụ na-eyuzu kwado lọlọ akụ skincare. Ọ bụla onye a filter. Onye alọlọ akụ Anyị skincare. anyị etinye ego ọbịa bịa ya eti ya. Sị gị na nwa bụ Ya. ụwa. Ihe alọlọ akụ skincare. Ihe a bụ what you order than what you will receive. Why make it from now? Ị ga-abịa. Original. It has rigid. In past participle, it has rigid. Nna ọgụ a bụ ihe a. Yes, na ọ na. Kasị ka esi bịa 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 maa mma na-eglo na picture ebe a, ị bịazịa na mmadụ rube. Isi na ọgụ nwa dị ha. Na this age, ka ị ka na-use filter. Nwanne, who does that? She does that. So, ịnụbe maka lọọlọ akụ skin care. Aya bụ iwere ya na-ete n'arụ. Ị dị ka nwa amụrụ ọfụ, ị na-eglo. Ka ị kachi filter eme. Na eh, Ị na-awere ya? Negodi. Anyị dị ịkpọ EFCC, ya Onye a scam. onye a ga- ị ga-asị Interpol. Interpol. Interpol na FBI ere ga arrest. N'ebe ihe ọ gosi, n'ebe ihe ọ na-amasọ mma. Na-eglo. No Nọrụkwa pimple. n'ebe a na-eche. N'elu ilu gị niile, Pimples Club. Gee ntị, Jee chọọ lọlọ akụ. ị ga-achọchọ lọọlọ akụ skin care, nye ka ụmụ nwaanyị na-ete na-ama mma. Itecha ya ịbịa ya karịa. Abịago m, abịago. Ah, mbakwa o. Abịago, abịago. Ị ga-ana. No, no, I'm not. Ọ bịara ije nwụna. Ị ga-ana. Ọ bụrụ na ị chọrọ ị na-aya ana. Ị ga-ana mgbe iglo obere. Iglo obe with lọọlọ akụ. Ị sị na ị ga-ana. Anyị na-aga. Jee chọọ lọlọ akụ. Bịa. Nwapụta n'ogbe mesegolibe nwapụta afịfịa mesapụwaba ndị eke.